Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nsọ ọzọ ekene mụ na emanege m ntị n'ụbọchị nke tata. Okwu nchi gwa Wajawaja mata ya eze akwụwiti ndị otu ya bụ ndị omenala bụ ofu ihe. There is no amount of pressure or the amount of yungiku online that will stop Christianity in Igboland. You people are very big liars. It's not going to happen. Freedom of worship is allowed. You can worship whatever you want to worship. If you like, you can worship your house. You can worship anything you want to worship. But one thing you should know is that there is no amount of yungiku about Christians that will stop Christianity na Igboland. Like you claim that Nanda says to that it takes years for Ndocha to convince them. Let me tell you something. About that now, now if you like na ha meri ya no na agoli ha agoli. How can somebody my your name ageshi we goli ya agoli? Is it possible? It's not possible. You understand? It's not possible. If truly that's now Ian wun nefe alusa wun nefe, that's not na role like you always tell Christians that if truly that's na only for you na role. If truly na why na ancestors moment alusa wun nefe na role, how will alusi allow ndochi bata n'obodo bịa gbuo ihe nche gburu gbugbo mgbe no lawo Biafra ka imela alusi nji wee hapụ ha ka aghọrịa ha? My brother, you lie. Go and sit down. Because freedom of worship, they are allowed. And there is nothing anybody can do to stop Christianity. This is what I have to say. Yagazerimon, Bundanmanjemon, Kemestian. Abalanze if I see from you, Jema update. Okay, catch going. Guru nada but I'm program, but I'll pass more. Abalanze more update. Ya ka Guru network Uganda TBA is but eba. I'll pass more update na phone I Abalanze. So because Abalanze nwere network, raba Abalanze na nwere network. Ola ko ba lo ma ko buya ko buta. Ola ko ba lo la bu bi boy la gara ba de we network. Ke phone dey use the Abalanze. O to nta ino ya no Guru so no onye nwere the poorest network e dey abata ebe ala Guru ba. We abata ebe ata. Ki nwa Abalanze abata Guru. Abalanze mo update ya abata mo update phone ya do updated bro from me ko si. O si from your phone. So my update please kina chat as I need to come and listen to over 30 minutes or 20 can we Guru Gani please na make get enough. Huh? Yeah, what's that one? Brother. Ekene yo na mere gi ya. Kene nke ị na-emekwuru. Mmadụ ka iwu. Mmadụ ka ejikwa na-aga. Ị na-agbọ nnọọ ihe ewu ya ata. Ị na-agbọ ihe ewu taa. Eto dike na nke emere wee mekwu ọzọ. Udo dị. Nnọọ rinne. Nnọọ. Ịma na tata na akwa na-eje court. Yes, sir. Akwa tiwara akị na-eje court. Mgbe ti ha ihe atemmonsu ya. Kedu ebe asụrụ dowere ọdụ? Kedu ebe asụrụ dowere ọdụ? 10 months. Ọ bụrụ na onye ọzọ nọ n'ime nga kịta, ndị be ha ya eje na nke akwa ọkụkọ. Defe na ha na-eme ka erelizi onye nọ na nga. Ọ bụrụ na onye ọzọ ka ihe adaftara kịta, efu ndị be ha eje na nke dibịa. Nwike ọ bụrụ na nke dịse ma akwa ọkụkọ si na a na-emerụ ha ọgwụ ka onye nọ na nga pụta. Ekechie nye ha narị ha ego edowe ahụ na ọ nọ n'ọrụ. Ma ị na-agwa ha na ihe niile enwero nke na-arụ ọrụ pasị na ịmara ihe ị na-ekwu. Mana ha weruzie kịta na ya bụ onye na-agwọ ya bụ ọgwụ ka aka jizi. O nwere ihe o menwuru onwe ya. Onye a na-agwọ nya wa ọgwụ si unu na ọ na-agwọ ọgwụ na o nwere igbo bụ nwa awele nwee nke nwa aka ji ya
ma o nwere ihe o nwere ike ime ka ezi ebe ọgwụ ya ahụ dị ka ezi ndị otu ya nwa niile ha na-agwọkọ ọgwụ ahụ. Ọzọ onye eze Jizọs ka a na-ekwu okwu ya na father of all the mens ya na ike obu ọ na-ebunye ndị mmadụ ka ezi ebe nyawa ike dị ka ọzọ eke hit ọgwụ ya 24 hours ka ọ sị na 48 hours ọ rụrụ ọrụ ebe balansị ya ga-ego gị ka ezi ebe ihe niile adị. The important thing bụ na ndị mmadụ chọrọ ịmata bụ na enwere onye nwe the power. Nobody have the power. Ma dibia o, ma pastor o, nobody have power to pray for you for miracle. Nobody have power to pray for you for testimony. Yes. Everything is unto you. Yes. The only thing that works. Guru, everybody 1 minute. Guru, everybody 1 minute. Can direct your balance before I am now. I balance and if I see from phone in a use or from the page, that phone I draw updated. Then I play stock, he update the phone. That's why account in a use will send the thing. Add the what like more balance add the or where I connect. So the phone need the update the phone, gone out to standard or not see all and never have river spirit in them and no matter technology. So then I assigned na Play Store. You see from Play Store where may update. You make your update now send the request. Yeah, but oh miracle. Bro, I don't. So if I see from the phone, I try to go my balance and more. Oh, no, the on now can screenshot to us and the Guru Ganiru. Yeah, so here they go where no man have the power. Here ni never man's. On other can one night work I see Namorekano coming out from the prison. This defend why are you defending what you know that is wrong? What you know that is not true? Amumone go bugoro no awokoro. Enwero any man where the power ihe ha na-eme wo guessing, ihe ha na-eme wo try and lock, ihe ha na-agba wo lotto. They are just using your brain. Ma dibia, ma pastor, enwero nke nwe power. They don't have any power. The only power they know bụ nature. Aja ani Igbo nwere dị ire. Aja ani Igbo dị ire. Onya bụ the only power they know. Ando Chukwu mere ya o ji wee dị ire. Kama na ihe meziri o ji dịte ka a ga-asị na ihe dị otu a bụ nọọ mmerụ ka emerụchara aja ana. Ọ dịghịzi ire. That's the power, the effectiveness is not there. By na emerụrụ ya emerụ. Ọ bụrụ na anyị maintainiri ya, kwanyere ugwu dịrị ya, onye gbuo ọchụ ọgba ọsọ ọchụ, akpụgharị ya. Onye mee ihe dị agha dị njọ akpụgharị ya. Ụmụ ihe niile arụ niile akpụ ha akpụ bụ ihe mere aja na Igbo ji wee nyụọ ka ọkụ. Aja na dị ka uvo ka ọkụ. The more ị na-ekunye akụpe, the more ọ na-achake. Ịrapụ ọkụ, ọkụ adanyụọ, asị gị na ọkụ ada ebube. Ọnya bụ ihe mere ana Igbo. Ana Igbo dị ire, ana Igbo dị nsọ. Ana Igbo nwere power. Ihe niile a anyị nụrụ emere owite aja ana Igbo ma onye mee nke ihe niile adịcha ire. Kama na mmerụ ka emerụrụ ya, emerụrụ ana emerụ. Ọchụ niile egbukọrọ from after the war 1960. Ọchụ niile egbu na ana Igbo. Ndị Igbo kwesịrị ịgbakọta ọnụ. Ndị kpọrọ onwe ha ndị isi Igbo, ndị aka ji ọfọ, traditional rulers, ma ọ bụrụ mgbe anyị ka nwere dibịa ndị igwe ọdịnala. Ekwesịrị ịgbakọ aka ọnụ after the war wee kpụọ arụ ọbara niile wee kpụọ arụ ọbara niile awụfu n'ala Igbo. Akpụrụ arụ anwa akpụ. Den nwekwa ihe ndị ọzọ na-emegasị n'ala Igbo ekwesịrị imedocha emedo. Ihe ọ na-awụ efu a na-agba nkwụ atarụ mmanya ata n'ana, ebunye nwoke ọnwụọ, nwaanyị egburu nwụọ, awụsa n'ana. These things are the things na-eme ana ọ dị ire. Ọjị anyị na-aba na-agụ a na-atụfuru ana, ihe ndị a na-eme ana ọ dị ire. N'okwu ọnụ ka eji wee si hibe ụwa, and n'okwu ọnụ kwa ka ụwa ji aga. Akọ na uche ka eji eme ụwa na-aga n'iru. But a na-ekwubi okwu n'ihe ọ bụla a na-eme. So okwu wee wụrụ that na enwero any single human being nwere ọgwụ. Enwere single human being nwere power. Ihe niile a na-eme worship.
that's a wash and wear. Ihe a niile bụ otu n'anya afọ ụzọ ma ndị sị gị na ha na-ebu amụma enwero nke ha na-ebu. We are seeing the way they are doing themselves, trying and lock magic na-amịgharị up and down, ejide ha side a esi side a, ejide ha side a esi side a. Ka m mara ọnụ ma akwụ ọka ya apụta bịakwa bido Igbo na ara agba aka na nka ka onye eze Jizọs ka kedu afọ ya ekeghị it ọ na-akwa ka ọ ya ada ụbọchị ọ na anyị nwere gọọmenti. Ọ bụrụ na anyị nwe gọọmenti, all this fake prophecy is a deceit or stealing by trick on the general public. It's against the law. Government kwesịrị na-eme these pastors arrest ndị a na-akpọ onwe ha prophet na-enye unnecessary prophet were ya na-edeceive Buhari people. It's a criminal act or deceit. Ifuge mana ọ na anyị gbara nkịtị ihe niile a na-emebe anyị. Waja ekene gị daalụ. You are welcome from your travel. Jisinike. Guru. Thank you very much, my brother Guru. Nwanne m ndị Igbo, unu anụghị ife our brother Guru kwu. Onye nwere ntị ya nụlụ ife anyị na-eme ka ọ dịrị na mma, ọ bụrụ na ka ọ dịrị gị njọ. Mana mma na so many of you people alike anyị because na anyị na-ekwu okwu na akụpụsị nyamanyama akụ ilu unu n'isi. So many nyamanyama ndị pastor na-akụ unu n'isi, ndị evangelist na-akụ unu n'isi, ndị prophetess, ndị spiritualist na-akụ isi unu n'isi. Oh, because na anyị na-akụpụsị ya. Because ọ bụrụ na anyị na-akụpụsị ya ka ị mara ife ya kpọrọ anyị asị. Mana ajụjụ I will keep on asking you guys this morning, but a pastor provide bulletproof cars, bulletproof doors na bia ma ụmụ ya ka onye ọbụla wee nọlụ dị safe. Na onye provide bus ya na-ebu ndị be bulletproof na-ebu na gavana Igbo. Kedu onye ọ dị ka onye na-eme ife ọma to ndị mmadụ? Yes, onye ka ọ dị ka onye na-eme ife ọma, because na ife anyị na-ekwu ịpụta gwa ndị mmadụ eziokwu. Ọ bụrụ ịpụta kpọkọta ụmụ nwanne anyị ọnụ, because na most people na-eme ife pastor na Nigeria ma na anyị nwere problem. There is problem in Africa. I'm always telling people there is problem. Sometimes people are coming out and asking our government here our problem. Our government is not our problem. Yes. Mma kọwala enye otu yesi wee ghọta ya ma ọ bụ na inwe brain, because most important thing bụ na most of our people are not capable of thinking enwere the ability to think deeply with their own brains. The government here in Africa here abro our problem. And if our ancestors met abro our problem. And I am on way abro problem to ourselves. The only problem I am where as in Indioji otu I know today, Pundiocha. The government, the system of government and practice in Nigeria, abro the problem. The problem with the people introduce Ulia. Listen, if Trump determine or the policy or website today in America can destroy many people in Africa. Amabian. The policy Trump introduced today in Army can destroy many things in Africa. The system of government and our practice in Africa today more Tinubu our problem. Because the system of government digo for over years before Nyamaga. And we're on a better Nigeria in the historical context of Nigeria. And then we're on a bumadu buonye Nigeria today, yachita Nigeria better. They will if I not buy the Naja. If what a P2B type like 10 tinyen at that system. Oga put the worst. Oto ibu P2B the show culture Nigeria na chianya turn one night vigil to night shift.
omegodi oman solve the problem. He can easily do that, but oman solve the problem because na milisi n'isi gbalo. Listen, in only do one way out do sometimes. The moment you start asking yourself question, because you must surely tell yourself the truth, your inner self will always reveal truth to you, to your physical self. Even though you want to lie to people, but you can never lie to yourself. You'll be asking yourself question and be giving yourself the answer. Then you are free from even. But you will start today. American government of Nigeria have a problem. Government of Nigeria have a problem. If a problem, the people that introduce the system of government we are practicing in Nigeria. If your way is this, or you can easily give me the answer if you're intelligent enough to understand what I'm saying. Guinea man a dollar, American dollar $1. Juebro 1,500 naira. Just to draw away this question today. Today, maybe analyze to yourself. You can easily tell yourself the truth. Guinea, but I know $1 1,005 instead of 1 naira. Because there be a problem they will have the economy. A lot of people are saying that we do only import, we don't do export. No. That export, can America allow us to bring anything to their country? Otu ayagin chonje America kita load you without 1 billion naira and America load 10 containers to Nigeria. Nele. Can they allow us to export things? The license, not even license. Why should they even give us license? We need to have that right, human right, or the eligibility. Now to Andibu to America. I believe Obuna Manindi Bune Buja America or the free. Opera I seen ye butere ogli na eje nene na lab 14 email. Una did a lead ogli, I man a lead your thing for long go. Allow us to bring them. You go down way Guinea better because if you always you sit on social media, now even an economy I had drum marble, now I had them export, if I them importation, who will give you the license to do the export? But nobody is giving them the license to bring it for a factory on a buy. The policy they have subdued you, not on top. They decide what they will do. It must stop here. Today, Ndi Igbo, Ndi Oji, Ndi Ghana, Ndi Guinea, Ndi Cote d'Ivoire, Ndi Senegal, Ndi Angola, na bomb flight, J America, go moto bumwado. Bunati abwanya na wharf by Lugalia Mele. But I am IAS motobulu mado na America. Motobu mado. Ayeje gonya. All the acceptable coming in here. Mana okporoko ndi Igbo na bi na America ya to bo kwande America themselves. Okporoko ndi America ya ndi Igbo bi na America ya ta adra allowed about America. Odra allowed about Europe. Odra allowed about Australia. How are we going to grow that our economy? Their policy as subdue will go our own. The government will form and I control. They take decision. Now we can only be free from this predicament. No to say Africa no zero no munu. Ngwa can provide there, can produce a single currency otu aerodi in Europe. Germany, Italy, Sweden, France, Spain, Finland, Denmark, Norway, most countries in Europe were one currency now control their economy. But here in Africa, we don't have such privilege because Ghana is using cedis, Nigeria is using naira, most of the French countries are using CFA, South Africa is using rand, Angola is using their own. Guinea-Bissau is using euros, but fine with local currency. Mozambique is using Mozambique asset or whatever. Now, abuna fa potassium. Government in Kai, government today. I kabundi enwe.
If I decide in the UK, if I decide in Europe, if I decide in America, if I know, onya na torment aye, onya create poverty na buy. Or Nigerian government, or even Nigerian government here. Onwere ya chi Nigeria ye take any decision. Na agwa you na-enye evidence so that they get liberated. Jụọ onwe isi ka ife Sani Abacha made wrong. It's not about prayer. That's why I'm telling people, stop praying. Stop doing juju. Stop buying spiritual items. Spirit cannot help you. If I face you physical battle. Gịnị ka Sani Abacha, the former president of Nigeria, mee? Ndị ọcha na-efanye ya ji nwee problem. Ọ bụ na Igbo people pụta today, Africa ifo ya dị mma ma ọ bụ na ndị a hands off their hands from us. Then I create if about the economy of your countries, your currency, and the population in a beg. Kede guy we kita na America na Africa kita dominate dollar, euro, and pounds. Onwero and then that need na struggle because the economy this strong. Their money na dominate. We use their money to do transaction all over the world. Kede ke economy nka ye sele. Whereby now eating of naira is not acceptable in America. Otu anokita enwe dollar account na Nigeria, enwe euro account, enwe pounds account, enwe naira account. Now, as a Nigerian, nje America today without document, me mepe mu naira account in America, so that I can do transaction with the Americans in naira, not nje go dollar. Weje blevekwa. All those things not to make our lives. All the very easy for you to understand, but because na kuzuri in school, church adra kuzuri church is telling you no even na mekane nyegi nsobu, no spirit in enye, ni spiritual husband, ni spiritual wife, ni spiritual husband, ni nka aswonde wusu, mojo ni ne di chiche no ane nye nsobu. All those things. If any day nsobu, if I'm why the policy ndo iboneti, fatira ani affected us. Mana otu anyị nọkịta afasị anyị mgbajewelu n'onwe unu ndị Africa nwere gọọmenti nke unu anyị enwe one currency dị acceptable na America otu amụnwa waja nọ mbata America today enwere ife dịka na nna eje iche working permit enwere ife dịka na nna achọ ije chọta any eligibility ya nye maka ka m wee nwee bank account. I will be here open account in America and operate my account in that currency. Poverty will go. Life will be easy. Life is easy in America today because Navano na print ego well International Monetary Fund put a stop to every other country. If you want, you come and borrow money from them, you owe them. So careful with their source of income. We need to start asking questions. We need to teach people to be sensible. But why should I pray? Whereby the cause of my predicament. Otu I know today now, and many assurance. No eligibility of supplying goods in America today freely. Or probably people that are illegal things, not things illegal. Now we go full stuff. Indeed, we need to be American for 1 year. For 6 months alone. Just because of getting you buy these things here in Naira and sell it in dollars. You can easily use that money to load container and bring back. But all they restricted. So ebe mmali ife akita mana na ife my problem na mama nganwu n'iru otu ndị mmadụ na-eme expect ma onye ọbụla bụ onye oji ama nganwu n'iru otu people na-eme expect. Why should I talk to God about it? God cannot do anything. Trump nweta seize container. We need to tell ourselves the truth. When you don't know the cause of your predicament, can solve the problem. I am capable of solving my problem today, and I'm going to go the cause of my problem. You don't know. That's why you are praying. That's why you are doing juju. I told me gonna juju today. No, I'm boss. Okay, come me one day and walk was. Come focus. Go in and dinner pebble. I am where the system of education I they use today. Farmer introduce you to us. The God we are in our worship. Farmer introduce you to us. The system of government I they use. Farmer introduce you to us. Everything about ourselves, see from them. If I for pant, I goluye. If I for bossa, I goluye. Fa weli te sivoni, I weli ta sieni. Keka ye solve one problem. Mani bone panty on your child if mani bona bad ye panty.
and I can be malife. And you are coming out to tell me about Obala Jesus. You are coming out to tell me about holy water. You are coming out to tell me about anointing water. You are coming out to tell me to fast 100 years so that God will help me. Can God will solve this problem? This is something simple policy. Trump otu ono to do ọpụta kịta gbujie ife a niile kịta si ndị Afrịka na ọrụ n'onwe unu ife nye ya Igbo ife nye ya 1 month ife na anyị ncha niile bilonia. Listen, do you know that American policy can create poverty in Africa? Dangote Adaobiam. Do you know that? It's very simple. Sometimes people blame Buhari, blame Tinubu, Madola Nale, or brother they fix the price. They're not the ones fixing the price. These guys created International Monetary Fund, IMF. They created exchange rate, exchange Brody change to monitor how you print money, to monitor how you does your transaction. You go down why so many limitations or so many restrictions on money transfer. MoneyGram is no longer functioning. What is the other one? It's no longer functioning. You go where you do. Even a may address spiritual, a cage physically, and I feel to. But Pastor Biona, I call it to. Yeah, but I'm go because you are if about the cause of your problem. You are the cause of your problem. You go to America alone. You had a move Madopian. Tunumboya to somewhere $1 1 naira to 1 naira. Yeah, memory. Among wopun 1 kobonia because the whole banks in Nigeria na law lokita were international eligibility. Before you can open bank in Nigeria today, you get with a license from UK or from America. Before you but most bank in Nigeria is from UK before you can operate a bank. So they have one code of conduct that their decision is one. They are the ones setting the dollar price from World Bank, and yet the price of we go in and on what na Google it. So if obunabu ndị ọcha chọrọ ka ele dollar to naira n'ihi eji naira we go to dollar, they are the ones fixing the price. Not president, Nigerian president, not even CBN governor. Otu called the whole African country. Today, if they now go this far in life, why am I my problem? Man, I'm coming out to tell you to stop praying. I will still teach you what you do to survive. Stop praying. And what if about Jesus Christ here no lie? And what if Jesus himself here no looking? That's why you more Christians see the poor in Africa, not even in Igboland. Because of getting and when I crucify with the problem out the government, the problem with the system, the people that introduce the system of government in a use. Okay, imagine no to knock now. Or China can see better. Before traveling to China, I'm a going I have to bring money from Nigeria to Ghana through my bank. Where will I go? Go in Ghana. Here, a man transaction in Ghana here, naira to dollar straight. You can easily bring naira. When you bring naira, they convert it to Ghana cedis before giving it to you. You will go down here, you may travel. That means you will have 15 million naira, $10,000. By the time you message transaction with the Ghanaian government and the Ghanaian banks, 700,000 apart from the money, or 600,000 apart from 15 million. You buy lost. You have 14.3 or 14.4. You now go and buy dollars to travel any country in Asia. Maybe in Europe, you now go and buy euro. Maybe in England, you now go and buy pounds. After buying that pounds, entering in England, you lose about 600,000 again. If you want to, maybe need just a business in a worker, 1.2 million you have from that money. When you come back, you want to sell it to get your money. If you want to sell it, send that money back to Nigeria, you can lose almost 1.8 million. KFL is a bad economy. So many people are in the system, but they don't have brain to think. And somebody is coming to tell me, no, even because of this problem. If I'm able to relate to our ancestors, money works with blood. It's an ordinary paper printed by human beings. And when you fed this spiritual, yeah, and when anything this spiritual attach it, but it works with blood.
So no obu na otu anyị nọ kịta na nsogbu ihe abụ a rich person were a rich person onye akpata na ịbata n'obodo oyibo fe set go the system ọ dị their ancestors set gị ịbata na America today ekwa ndị American citizen na-ezuzu ezuzu ọ bụrụ na enwere ndị na-ezuzu ezuzu there so many people in America citizens fa na-alarụ na-esi they can't even pay house rent, they can't even pay what so many things every other person na enjoy if I enweta ya because of they are not working. Most of them got school, but because na fe nwere brain to think vazuzu ezuzu ụfọdụ nwụrụ afịa gaba ụfọdụ mere many things nani. But I'm telling you, the people who the capable, everything the standard there, the okay for them, but other for us. When you travel to Europe, when you travel to America, Canada, Australia, you understand that you don't need to pray before you have a car or house. You don't need to pray. The only thing you need to go is school. After schooling, they will give you house. They will give you car. You work and pay. But here, people will learn about that. Pastors na candle na that law to people now look soon everywhere. You might mad on a candle abu. Nding kidney problem, nding liver problem, believing that lighting candle will cure them. And they're expecting me to keep quiet. People like me, we can't keep quiet anymore. We need to, you see, we need to voice out. We need to voice out so that few people, they will follow the line to preach. If you go see Nigerian government, government, no. Just that name were so many things. If you look at governors, local government chairman, you could see fix or government of America, Nigeria. I am not talking about infrastructures. I'm talking about the system. Because Nigerian president in problem. And my limitation things you with a budget in a year, you send it to them, they will look at it. Even if my budget 100 and I have seen all the too much, they could tell to 70. All those things are that. That's why before you do a president of any country in Africa here France or UK, not a third house, or France in Paris. You just your intention about foreign affairs. Foreign affairs, they decide who to give that position. And all those things, many people don't know. Then I remember if I'm not calling related to Aja. Or related to Aja. I'm going to one thing or two things made. If my problem at this Christmas now, as I want to travel to Christmas, now my problem 5 million naira made you a Igbo. I know what I will do to get it in 2 weeks. I don't know why your bro is wait one. I'm telling you the truth. It's young. I bet you 500,000 in 2 weeks. I will show you my body city where everything. About 2 million. Sin enjoying with here, and now I'm going to meet them. That is what you need, so that you can solve your problem. Solving problem requires money, not prayer, not aja, not juju. But the problem is Kefima. Pastor Yamogolaji, if a man that now almost 50 million people following him, you are pastor can now wait now. Owele candle, Owelwa 1,000 pieces of candle. I'm telling you about your pastor today. Obia or instigate ye in all the if you make you go candle. Onya but Fabia one man on swa, Faku Kukusio, Fapoto Fonia, Buenya and Call Viva, Imago, Famagon, a lot of people today. Conceiving is difficult. I don't know what is the problem. I don't know what is happening in this recent time. Basale to a man, I don't know the fault is from men or from the women. But these pastors are capitalized. I don't know one conceive now, or okay to one made it very difficult. If I put over a marriage, you bring your land on. A lot of people here I'm wrong with they go here. It's an instigation. Now, all you go that your one like 3,000 pieces or 4,000 pieces or 5,000 pieces. At the end of 1 month program, what target you going to make from selling that oil 100 million naira?
or instigate your members here through social media platform, through television, through R&D program. Agbera no phone oil no na ịṅụ oil na ya dị ime ofu onye apụtanye fake testimony na ya nkwa oil last year na since 7 years na ya tụrụ n'ime before okulu ofu nwa o nwere ike ya bụrụ nwa ọrụ nwa eji ekute na modelers baby. People are bought the oil. Before you know it, you'll left 5,000 pieces of that oil. If target here is to make 50 million, can you solve no problem here? Then in Oludia, how many of pastors Kifugo or evangelists or prophetess Kifugo to solve their physical problem? They don't talk to God. We are the only people talking to God to solve our physical problem. They are solving their problems there. Then mpụtana agwa ya okwu ka iche ya lia mebe ka mmadụ ị na-akpọ m iyi ikpọ m asị even ifu n'ezi ikere m ekele na-afịa ya arụ bụtụ ndụ ka m na-atry ịsọ gị famagolu because n'anya ọnọdụ ka ndị na-eme Facebook content, they always want to protect their fans. It is very difficult for onye na-create content na social media to block people because such on the money ị na-akpọgodi you know there unless me devas a toxic or wepụ. But all the very easy for me to block someone. I block go how many years ka page man but pending block go na page ya page man nwere ike ịgbago to 50,000 and the mpọpe me one single comment like you did fan post today bụrụ mgbe fa ka nọ na page ya by now I can't go 1,000 comments because you can apple. So no one nanya making money in this world requires having people around you. Like what I'm not when product mele I didn't me advertise here, but on the money you use here. Let me use Coca-Cola as an example to you. In Igboland today, Christmas I am million crates of Coca-Cola. And the level Coca-Cola no go in sales in Igboland today, farmagolo the quantity of crates Igbo people now consume every Christmas. Fallacies if I want even extra 10,000 or 20,000 in case of emergency. They make go their plans. How much they will make from the coke Fagelena this Christmas so they get available. That is the only way to make money. On the money ya consume here. Otu according to the beer, otu according to the small stars, otu according to the bitters, otu according to the milli. That is the same thing your pastors are doing. They produce oil, more that instigate here in a Facebook. People in America na be go kute. Igbos living in America, living in Ireland, living in Europe, na be go kute na aka pastor. Na be go spiritual items, sticker. A pastor produce over 100,000 stickers na Nigeria today. Well, don't you know how much that pastor is making? Then give one as a member of that church. Can if he produce 2 people go or 100 people? How are you going to make money? How are you going to make money? And where if he produce? And where if he went? People are not patronizing you. You don't sell anything. You don't even have a business. Then you are going to buy spiritual items. A guy here just put tight na nke paso wele anyemo upgrade 20,000 what tight na can now can so even a next year 2026 yeah 2027 Christmas January yeah we tell me if you know mudoka say waja thank you ni mepego manya mfuzo. But pastor will not tell you, but okay is instigating no spirit with a problem so that no one make more money. Okay, give me a pastor about private jet will banaga. I said it sometime last year that if you are going to a church and your pastor is richer than you, stop going to that church. Any company in there, your pastor is richer than you, stop going to that church. You can see the richer than your pastor. But if you read what I said right now, get the source of your pastor's income.
Let us be factual to ourselves. Why am crying every blessed day is because of most of our Igbo brothers and sisters living abroad. They are not helping issues. They are not helping matters. Because so then they people will giving them listening ears more than me. Abroad and the mother listening ear. I meet people every blessed day, man. That is the only thing that motivates man. They are saying thank you. Only somewhere people are work. Before natural people will pay. So that shows that the message is going. But because an other instigation, I don't remember spirituality. I only pray the physicality, sensibility, factuality, and the reality. All the people difficult to understand. Man, in wheelchair, well, understand that what I'm telling you. Imagine music pastor 1 naira. Imagine go music any spiritual item. Sin anything because somewhere before you one thing you need to do in this world is to have something doing. Let me use iPhone as an example. iPhone today, I'll go 17 Pro Max, 18 is coming next year. This one look at Galaxy S25. Galaxy S25 in Canada, can use. Actually, me go 26 here because iPhone I got a video and then on man they go on gija. Apple go the guy less in Yanni Kejabia whatever. Now use where Nokia man. The best thing I can do to myself is to go and buy this latest Nokia instead of wasting money to buy that iPhone. But let me use iPhone as an example to you. Today, iPhone are going to their technical room to produce millions of iPhone 18 Pro Max, iPhone 18 ordinary people will use next year. Give manager bele. Can if we produce the agenda for 2026? Give manager Wajawaja. Can if we na produce ya gesi no ichusi aja kan dem madu ekobe. Ke business inwe enwekwa fit at least more kasi China nata today nata last week my goods on the way coming. I can see South Africa nata my goods on the way coming. If not na all the late I can make you buy before when our Christmas but other than late. So we go plans for 2026 that na and after February January February before end of the February I want to spend the 2 million naira where now I will get that money immediately. Get your own plans. In a 31st night 2024 31st night your I say na ndo ya agbanwe na 2025 ogbanwe go up in the since 2024 that the first night he can if care is not taking I want to careful guy 2024 where better 2025 he did 2025 where 2026 but so many people can easily boost their property in a better. Dash and the mad go no one whereby 2026 people are doing that because of getting free will go plans for the 2026. Okay, you are plan nothing. You are praying. If you check that first night, you are waiting for 31st night. Kija mulanya kiwe about 2026 mulo candolo. 2026 ya but in whether anything plans, no plan. No plan, my sisters and brothers. Go and have a plan. Forget about prayer. What one no? I'm going with Christian. And I did at first night. I made plans for myself. And I made fasting. I made go fasting 3 months. I am a slow evening. I am a beer. Apart from fasting, my mother, my mother, and me go natural fasting. Ebe go me bele. Even now go be born one the man go all till one or what all. A bella da luku. But even the guy no what all I'm for when I was a kid. Imam not that with appared na kwa white get go no way for a melum no man ima leave a batana a belena afria no gebuna is a spiritual something that comes with the brain. You make tianya you to enough many things on a day to go in any babara titi go na cupboard. Man all bunu ije go agwa if ye me go there me ije conjure or something. So from origin I'm going to know waste of time. But in times of very well. Go Bible. That's why, but a pastor, but only if I malo, you want to be at a gonna Bible namaro.
But at the end of the day, even in our blindness and darkness, today I'm on a light. And not one Patagonia light. I preach to people to understand now light will be best. What is light? Knowing the truth so that your brain will start functioning. Imagine that you know this guy I was not call and I'm not killing even name. Imagine no gi will solve your problem. I'm not begging God anything. I'm telling you. But with the power of human beings all over the world, I can survive. What do we need? Okwali ego. And they see ego need. Mba. I can use it to solve my problems. If that my problems are actually in a Christmas, plane, moto, plane, so many people Christmas, megawa, dash in the madego, many things. What are my problem? Prayer cannot solve all those things. Now my prayer, so many people pray on when they go kafana. Why must we be begging God money? Kebo is without any. But you have not sit down to think why pastors are not begging God money so that God will give them money direct. If they want money, they come to you. If you want money, you go to God. If you have mental slavery, that you need to change. That ability, if you need something, you walk towards that thing. Oh no, look, I school during exam, you will pass. No, you will fail. Passing exam requires reading your books. Oh, to at the life for day. Life may stages. When you're a business person, you need to know how tactical business is. You need to target when to strike and when not to strike. People don't know this. A lot of people, let me tell you, this recent time during Buhari regime and this Tinubu regime, a lot of people name business and when I issue many problems because of Guinea. Abroad the policy in Nigeria, if I have the policy from foreign affairs, because dollar increase here, or what will increase here, or dollar stable. Today we are buying dollar 150. Maybe day before yesterday or reduce to 148. And a lot of people when we get January now, they can escalate here to 2,000. Then if you need learn dollar, no, after zona 150, you are lost. We go back to now January when we go back to 140 of their profit. Then what of people who make service in dollars of their loss to them? So the policy is the problem. Which in Emalia, otu an na-agwa ya okwu kita. Now, ị ga na-afụ ife na ndụ gị. You will be seeing light. Enwere njem Michael here help you alive. Otu amụwa Wajawaja. N'anya, well, ndị niile na-enwe kidney problem in Igboland as an example of what I'm telling you. So many of them na-enwere opportunity. Ndị nwe Facebook page na-ayọtala ego eji treat ifa famsigo. Use them as an example from what I'm telling you. I want to say that Chineke na-emere even mmadụ na-apụrụ imere na-atụrụ gị asị. If the real word of that na na-ekwu bụ mmadụ ya emere ife Chukwu na-enwere ike imere because na enwe mmadụ ya help onwe anyị ọ bụrụ Chukwu. We need to come together to help ourselves. In America today, all Manolo America the standard. The system of government you have a practice will cage the whole world. On Nafarolia, Otuakod in Europe. That's why UK Vanation Vachori Banashenge, Fatoku from EU. They are even fighting to have their own continent. Can have a continent, a continent of their own, so that they can rule Wales, Scottish, Ireland, Northern Ireland. All those sandy side of her, Kafama rule over Kafaulu continent, but other people like But other people like they are fighting over all these things. But when it comes to Africa here, the only thing I can preach here is Bible. A book could go outdated in the historical context of the world. Only book can go.
Ibia na Africa today, and one of my mates, no boy put one Bible verse. And what on your bomb Adam for something years, and what on your bomb no boy today, water, bumoke, money. See a quote where one single verse in the Bible go quote where because of Guinea, Oporivana Kuzilva. But look at something Anna Kuzila now. We pass this message to our children. Our children will pass it to our unborn children. How are they going to think properly in life? Ebo ne kana gubu kuna koma ki even 2,000 years, whereby Chinese today to afano kita alugo something mwe kime inoleba inafu ina na otu anọ na Ghana today. I have seen my house in Umudioka. Chinese alugo something ye mem no lo phone ma kita mepe phone nene we house ndị na Nigeria, nene we house ndị na Ghana, nene we house ndị na Umudioka, room mu na Umudioka, kitchen mu, ụlọ m na Umudioka, nnọrọ na phone mu, anụmene nie Chinese alụgie onwe miracle oke ya. Esta mona pap. Ife aka na akụziri ụmụ anyị today, ụmụ anyị na ụmụ anyị o Bible Adam and Eve say, Adam and Eve asịrọ, Cain and Abel say, Cain and Abel asịrọ, Jacob say, Jacob asịrọ, David and Goliath say, David and Goliath asịrọ, Samson say, Samson asịrọ. If I can akụziri anyị n'ụlọ nka. Even though a lot of our brothers and sisters in that thing, I capitalize going at the team, bushos or rich people. Way go because Nandi man na to never go for spiritual items. But I am telling you today, Chinese, and we're on born in America, you quote a single Bible verse, man Europe, man anywhere, because now because it all fire. But today, let us think about Chinese in on their house, produce something mona ina abune use. Otu an on Ghana na mepe phone, nene my warehouse na Nigeria. Ahora my boy J Bible I had no my money to obuku tu katoma amalum. Inwe ike igwa miracle kia. In na village now, so many people will be America today. I cover there with you about Jesus. Man, I contribute to ego kana look at church in an Igbo. Man, no go look camera and the China lo tinya na do no na America na enye. Mmadụ gafe one na onye bụ ife azum enya firu ya izuru something ebe one na anọ ebe akpọkọ si na onye azuru esi je ejitie enwelu vision ọzọ kia. And they don't want me to tell you the truth. You don't want me to talk on social media. You want me to talk so that people will start following me. At the end of the day, markets get them $500. What is $500? It's not money. Man, that we need to teach our children to start thinking with their brains, not reading the Bible. Because now I go Bible and where if reading of Bible kusilae, I produce toothpick, I bulu, I job roipo, I have been on embassy, I quote to one single, I have been in so many embassies on earth. As soon I put where any single Bible verse carry any visa. If I draw a company account, BTA, what are you going to Italy to do? What are you going to UK to do? What are you going to US to do? You know, Kunkine put a puchias, even yellow bay, rimero card, puchias. Miracle Chinese producing such a thing. Today, I am speaking in my room in Ghana. In my room, my room called na Ghana. In on your room, in on your office. In today, you are watching me. I am watching. I'm seeing you. I'm seeing a lot of people here. When you write, I can read. When you do anything, I can see it. This is a miracle from Chinese people. And they are passing this message to their children. Kedun kaina pass it to umwai. Today na ni wekesro na ya nokata asi na mmadu kana aga primary school mo secondary school. Ayi nwa jeli eje osisi urukpo aya anya. And I umwai ina etikwa fishi ni ona alukpo fama. Because na ndị graduate na ani Igbo 10 years ago. Kedi impact na ani Igbo. Graduates over 10 years ago, graduated from Nsukka University, Oka Unizik, Oka, all these higher institutions do na Igbo.
Care impact if I'm go na Igbo. You find out that this lane I know a very good lane. January now, a lot of children Yaba primary school. That if I continue one of the same blindness, yeah. If I look back, I can marry Jupiter and Gracia. If I believe na Chineke na Emel Vive. Chineke Megola in what go for 40 years. You find out that this area can never help us. We need to stand up. When I stand up, listen, it's not a must government will change the city. We can change it ourselves. I will get change where I will get the infrastructure I'm under there because not everything I like from the government in Nigeria. Now there's corruption in America, but people are not seeing it because of getting now Louis infrastructure the standard. Ikusi be moto, you know. In our law now, the middle of the okay, or code, street light na law, traffic light na law, hospital day, you call na bay, or job create. Open if an American who's a tabusiata, we have quick fascinating. Aside that, Genika Eman and Melon why to change from the situation we found ourselves. I'm always telling people you find yourself in a wrong situation. Don't sit there. Wake up. You don't need prayer to wake up. You don't need it. Kaira actually make a side in the Dibia. My side in this spiritualist, but sally for men on Sunday morning. Maybe on quite be invited up here. Because Nifo at Wanzu award, I really want him to explain that thing very well. I know he's talking to me. I was going to knock on my oh, my man, but oh yeah, Galilea. Actually make about that side. Let us focus. Okay. Getting fasting for. I want to ask you a question. Every blessed year, an evangelist is giving you fasting. A pastor is giving you fasting. A prophetess is giving you fasting. A spiritualist is giving you fasting. Why are you doing that fasting for? Can if fasting is changing a problem in Nigeria? I can change my situation now. Even I can easily change someone's situation with my capacity. With my capacity today, na Igboland na kita eje na Nnewi teaching hospital. Ụmụnwaanyị niile dị ime mụ nwa na-akwụ ụgwọ hospital. Ọ bụrụ 300,000, nkwalụ mmadụ 5 ụgwọ 1.5 million, nkwalụ mmadụ 10, 3 million naira. Fanala. I can change people's situation. With my capacity right now, I can change people's situation. Kedu ife ị na-ekpele ekpele? Why must you pray? What fasting my pastor and ebe ọ bụ na ụnụ ụka n'idi ego iji wee lụọ ọta ma ọ ịlụ ụnụ ụka. Why na o mere fasting ka Chukwu nye ya ebe ọ sị na Chukwu ya nye gị nwa? Let us think about our children. Upon our ancestors, upon our fathers, enye disorientation of ụka afọ etim. Odo na ọ bụrụ otu fa si mie ka anyị nwa si emie na fa che echiche maka anyị ama ntara ụdị afọ anyị na-ata. Keofive ndị ọcha mere anyị baa uru fanya Jesus Christ onwere uru Jesus Christ bara anyị. They denied us visa to visit their country. Fabian were Jesus ya ka fanya anyị visa free dị na-abịa America frequently. If you man tazi afọ because ije America lụọ ọrụ today lụta $1,000 or 1.5 million. They know. Mana fa chọ ka ịta afọ wee bịa there. Today getting an American visa is spend over 10 million naira. How long ka ya alụ ọrụ wee lụta 10 million wee chụwa profit? Keofive family anyị baa uru na ndụ anyị. System of education fanya anyị zero. Because na faja we deny the natural thinking given to us by Chukwu Okike Abiama. Today we read books. Ejiri ịgụ akwụkwọ among the intelligent or thinking. That's why most graduates I know today na Igbo today. Na agwafa anya na. Inyefa akwụkwọ agwa nyefa microphone fa slow ebo si ebe achi ya azụ nyefa position to handle because handling any position today requires intelligence. Not reading books or speaking English language. By then, ebe fa kwesịrị iweta akọ na uche afa ji bụrụ mmadụ. You'll find out na fe nwere. So zero. I'm not telling you that education is no good. Go to school. You can never make money in this world without going to school. But ọbụrụ ịfụta na ije mụta ka esi asụ Igbo ma ka ije si sụọ Igbo not part of education. A lot of our people school without acquiring skills. You need to acquire skill.
onye abụna digo educated. What are so many Igbo people that if I define education for you, if I memory, I can bet money. Or do I if a prove on a human being the educated, they can't give you any answer. So we need to buckle up. We need to preach the truth. We need to preach factuality to people. We need to be factual to ourselves. This world is too big to accommodate all of us. And this world is too big for all of us to be doing well among a poor person. Poverty is an ideology created by man. An inspiration inspired by God. And the richness also is an ideology created by man. An inspiration inspired by God. Because the person why not but the same thing on your maybe out of error you lost your own problem. This to show you that na enwere onye achọ emele ebele iche ebele dị la onye ọbụla kama na ka ebe ị madebere ife ka the group of people ị na-eso ka the religion you believe in the religion of give God so that God will give to pastor so that God will give you. Ị ga-adị poor forever. Ị ga na-ata afụfụ. Ị ga-continue na akpele na abụ ụbọchị na-aga. Let us start thinking about the future. You see, Oyibo people also have not first secure go future for their children. Farmer fire and one wechi. Farmer their ancestors are musisigo. Farm nanya nkata ndị England and the France pan Africa. Far pachanya or the written na their parliament. Their children vana kuzilu. Don't leave these people because they will come for revenge. Onya bata no eto intekwa otu system akwakade. And they man I the brains of Undoji, the too damned to escape that evil. I'm telling you. Unless more after April, okay, they no difficult. If any na in a mail, can you two people before I now? Can you two the money I continue by my pussy? Or why Biafra and I if I know, ya can I canano. Kedumban why Biafra. Come with a Bible. I'm calculator more Bible. 1967 minus 2025. 58 years. Man, I am arithmetic in school. Mbakona mwepa ya no na nke fine s nke manya ahụ mgbakọ polo okwute na mgbụla akụ aya wee ma minus anyị enweta result ife mere ọgụ anọ since 58 years anyị nwe arọ neke amụbeghị and I'm not seeing any settlement before mwa na apai. That means no more ye grow back into this silly behavior. We are not doing anything to solve this problem because of getting. You put even care solve your phone is able to market a coin for us. Huh? Just look at French president. Stop. My brothers and sisters, Marapun never Christmas and the bamboo because this is 9:45 Ghana. Kind of bamboo na when expenses to do a drone my people. Adma Wajawaja. Adma your chukwu anything. Adroma me fasting. Adroma walk. And we're on charm, even in Angola, and we're on Canal Lolo. The only thing ya lolo na messing a room war on which I will allow what that was street now. Mpra street now, but I for my yes of him. My solve one problem, solve one camado. Yes. But okay, you are waiting for God to solve your own problem. So Marapu unu piko kanja bambo. Omunam they can see who Oboni boni bona gamonti now. Piko gekwa monti ofuma maso kwa ilo chukwu gozi iwe go moto igbago mbo moto ego go moto obona imaro ka esi anya moto chọ onye ya ebu iwe bunaga Igbo adekwa esiti ya n'ọnwụ. A lot of people akpa igokwa n'ụzọ Lagos chọ onye ya anyala nwayọ na agbazikwa na over speed ka ịkpọ call ịkpọ ndị bunu 3 o'clock na ịpụago ịchọ faka na alara ụla ka ịpak ya na bunu ọkụkụ na abanye anya ushi akọkwana ya iji jele nwayọ anda anya na ana ka ọ bụ
okuya university ka mgba n'ụtụtụ a. Finally, before m pịachie pụa, ụmụ nwanne anyị bụ ndị nke na-eje ego ọbara Jizọs unu ji akọva ụmụ, ndị na-eje ego anointing oil, ndị na-eje ego anointing water. Unu anụgo my message this morning. Our brother GUO, even though a lot of people are saying that na the team abụrụ eziokwu, ma ọ bụ eziokwu ma ọ bụrụ eziokwu, at least enwe anyị amagolo na enwe bulletproof na protect people na ọ bụrụ anointing oil. My parents, when your pastors are using the bulletproof, they are not using that oil. So why can't you think towards using bulletproof to protect your own self instead of buying oil from them? I cover myself with the blood of Jesus. I cover myself with the blood of Jesus. About Jesus Christ. About Jesus Christ. Pastor Adre Million. Or there million. Dog then appear bulletproof. No baby walking there with state alone one nature. Don you know ya and well miracle here. Those doors on the China roll. Yeah. China and Jaffa for me. One of the Edison China, but I have been in so many countries, and so many countries and they go mem understand the that you know our ancestors too. Onye change and I call you share with farmer. This is my first time going to China. I could go on Facebook, start will bear me witness. A lot of people here. Reason but I'm a major on China since in the business as a businessman. The reason, but then when so many of my friends see China, every time I be the Obaba Ghana, every time I be the Obaba Dubai, Jelwa product ncha Cavallo na China. By the time they didn't even container ncha, the whole ncha 1 million maybe governani. Some of them on a village, young when ketonus to pastor. Since that time, almost 2003 or 2040 today, Fitchiatam was a business. The thing cause a problem in my thinking that in a Bogodin move on the pattern and my boss can then call out important, please. So then Chabiamucha Milifa Chanacha village also need men a major China no get. At least my level of business now because go me to China a long time. A lot of people I met Dubai the whole set Dubai. I have to Dubai 5 years. Fabio China, a lot of them would tell CS we go from China. Maya Miki and Maya Mariama. Maya China. Now, China and Joe mother motivate him. The fear up going that trauma that thing cause then up going me. But onye njenje ko onye isi awo ife ama that you know our ancestors suto afu me na this China nje. I'm telling you the truth. Because namulu China na opama we fu no onwe ife di iche na egbe na egbe. We fu no di no onwe ife di iche na onye bi n'ụlọ na onye nọ n'ofia. Even though na si no ya no n'ọlụ ndị nọ n'ezi and ndị n'ezi n'ọlụ ndị nọ n'ụlọ, amụta so many things na njem a me and the future is near. I'm telling you the truth. China Ghana digital. I've found so many things say they enticing. For how systems they say function. I will pass so many Chinese people now and I walk Kadama na China. Just that in one time is a woman video.
I will go back to China again, not this year. Next year, I'm back. I'm going content that's that. I just see I'm watching it now. Could you over up Apollo? Goes there. Even upon how beautiful China is, upon how good the government is, a lot of the China now work hard every day to make money. One now, but then about China can no go on just to eat food. I've met a lot of beautiful things. I've met a lot of things even the buying and German. And I will advise you the same. You one way to experience because experience matters. Kiwe mara that na epele no amalumuro anything. If a man African say ada agani today or open epele. If you coach here na Nations Cup, onye abata ji na ball Nigeria ji agbu mike. Ka agbagide ball, gbasia ball, agba penalty. Iti nwuro captain ma ịgbala agba penalty. But if you coach ibe the tactical, the sensible, ka match na chi end, you change the goalkeeper o jibido match 90 minutes, ka game for 2 minutes to end, you change the tia another goalkeeper. O create go fear and anxiety in Nigerian players by changing that goalkeeper. Anyway, that keeper anyway leche. But tactically, he create that fear in our people, which na ikwesi ịkpọbata captain ya mala agba penalty. Ka ọ bụrụ ya emepe penalty. Inolu dia the captain nọrọ na bench. Onwero injury, onwero anything melia. It's not tactical enough to change. Ka o nwee ike bata gba ball 2 minutes so that he can be the first person guy kick lead the penalty, near the victory, near the future. Irapia dia, well, Basi na agba defense together. Basi put a ball, bangy and buff the fear create together. At the end of the day, we lost the game. But as you know, you know, we have only Congo corner and that. Imagine so open up on our role Congo. I have bad qualification. I don't put in sure about qualify the World Cup now in the Congo because it follows up due to the pains in me. Nigeria and the World Cup. Well, people are mad the damages if I cause. Please look, let me tell you. The other creative and every week opportunity now there, but you need to struggle to get that opportunity. Open in Nigeria, this World Cup people. A lot of our people, I think I about World Cup or Canada and America or something like that, or Russia. A full of up, man, I'm in America are involved, or Canada and America. More than 5,000 Nigerians, yeah, by America, by Canada or American are host here. More than 10,000 or 5,000 Nigeria age opportunity up. I'm telling you the truth. That is the advantage. The nation qualify for World Cup. So, ndị age watch that ball at the 30,000. Then I'm another 5 years survive within 2 years. But that opportunity had to go closed. Your brain I'm on this side, but think. Fancy AJ support on Nigeria. Fan base AJ, I have up more than 5,000 people. They know. Again, you find a visa, more of Fanchani, I know of a visa, Fabia. Come about says I walk up, which are quasi man only put up 5,000. 5,000 Maya survive, 30,000 Nime Fapu. Pialwa Wall, man, Canada, man, America, man, Suqueba, Basio, Podo, teachers. Thank you very much, my brother. Mexico, Canada, and America. That opportunity had to go closed. Coach Ibrana vote ni afọ onye Congo ka ọ na-awụ mmiri je n'ụwa ọgụ. But itero tactical the Quaf Nations Cup ka anyị na-eje amadọ m ibe anyị na-eje ime ebe a with December. Because if eji nwere coach abụrụ na ọkọ kụziere ndị mmadụ ka esi agba bọọlụ nọ ka ịdị tactical malụ mgbe ike bụ mmadụ iwepụ ya malụ mgbe mmadụ na-emere ịkpọ onye gwa ife ọ eme nwa onye kụziri bọọlụ. We are not doing that. We are talking about ọgwụ na-alụ ọrụ Africa ya ibu World Cup. US 94, I was a kid then, but I ended in US 94. Malotundi Talis were up why we were why. Paloma Dini up and in all Rashidi Yakini Mama Kachi, well up above Pavamo, Buku 7 Avenue red card, even though any good Gianfranco Zola red card before. And yes, because Paloma Dini was seeing with a red card in that match.
ọgwana na-alụ ọrụ fa tactics na-alụ ọrụ obupu ọmakachi bupu Rashidi Yakini ọma na pawa ndị Naijiria ngwo fa gbaa 2-1 with red card otu aka isi wee pụọ. So we are coming out today to tell me na even the Congo ji gbapụ anyị na penalty. Well, you are not a good coach. So biko ụmụnne m mara ndị up ekwugo n'enu kwue na ana nke dịzi mma isolu, but the final thing na conclude here bụ kọbadawa nwe ebute ọbala kọbadawa nwe ebute ọbala Jesus. Yes, so many people, so many information have go to me that na ndị be ji you na-ekwu na fa egolo bulletproof car, but I will continue using the story as a reference to portray my statement tactically. Yes, because not the information obviously I know I say fine, obviously fine, a lot of things are on the internet, but most important thing na malona bulletproof if I need it to protect ourselves. No worry about Jesus, or anointing oil, or anointing water. Since the pastors are using since they are using bulletproof, since their houses, even they have bulletproof doors, you have to protect yourself with the bulletproof. Mfwiki na abia munso we jide anointing oil mana ya na emekọzi ife ana m ekwu ife jikwu publicly aka m fresh video mana mgbe nna lolu ụmụ dị ọka m ga-eme in 2026 ọ bụrụ na mana ya ma ndị mma but onye ọ na-aka na practice spirituality adị mma mụ na ị ga-enwe limitation. Achọghị m ikwu maka ife omenala taa Sunday ka m ekwu ya ị na-agwọ ọgwụ mụ na ị nọlụ na ibu na n'ịbụ onye omenala m wee na-ege ntị na-anụ ebe ị na-asị nna igozie mụ na ya enweghị anything because nna ya da agozi mmadụ afụgo na brain dị poor ma ọnụ ebe ị na-asị nna emeela ka ije business nata mụ na ya ejiri anything because they can't do that. Mana on Sunday ka m ekwu nke a Sunday ka m ekwu maka omenala spirituality a taa bụ maka ụka onwe ụdị achọrọ m ibi ndụ ka ndị ọcha achọrọ m brain onye ọbụla nọ m nso na-alụ ọrụ we can sit together 5 people think what we do to survive. Achọrọ m abịa ya gaa nọkọta mmadụ asị ka anyị gbakọ ọnụ ka anyị jide aka ọnụ ka anyị kpọkuo Chukwu ka ọ bịa n'etiti anyị. I need us in that time in my life. Onwere na ife solve goal m. So ọ bụkwa niile ege m ntị today n'ihi na abụọ ọgwụ ma niile ebe ekpere ifekwa na 2026 gachie ka ike na-eme gabere anọkwa na anọ kọbara m akụkọ. Ọ bụrụ na ịbụ onye omenala wee na-achọ ka iwere omenala bata ego agụụ ya agụkwa gị. Sistem anyị ji pụta n'ụlọ ụka ada awa ọkụkwa ihe arapụrụ akpa simenti ya bụ akpụjọ gbakwuru osisi kpọọ nkụ aka m adị ọkụ ya n'anya otu a star nọ na star is in Sweden. I can easily call him on phone ya na star chukene afịa dị ebe a tinyere m otinye ọnwa abịa m gwa afụ mmadụ from America na ọrụ dozi atinyere kotera set dị alụm ọbata ihe abụ mgbe m mara agụ ego nleta anya mmemme vidio anshi atiive na kotera gị na package ebe atinye na container say waja na the afia nalago. Hey, so otu am na it is in calculate how much m na-make from the business. There every last bịa je watch ga weta ego gị na watch. Mana on Sunday ka mma akọwasị ife niile on Sunday. Yes, n'ụtụtụ Sunday anyị na-enwe program mma nwefe today mma nwefe echi but Sunday morning mma nwefe ka m nwee ike kọwasịalụ ndị be anyị isi n'ụlọ ụka gbapụ ịgbabata na omenala ejiri ife na-abụ akpata ego n'anya enwere ife ndị Igbo na-eme n'ụwa dị spiritual ekwukọtago m ife a lot of people ghọtara ya a lot of people okwekwuru ife aghọta. Anyị Igbo dị spiritual but we don't practice spirituality. Ime ife na anyị Igbo kịta the land react without somebody consulting anything. Guru kwuru here na aja na ba anyị dị nsọ dị powerful o ji aka ya react la onwe ya you can't consult anything. Anabaghị dị nsọ ndị Igbo ada practice spirituality ndị Igbo ada practice anything anabaghị dị spiritual nya akpata papa yi jide nụ mama ya ekwukọtago m ife na social media people a na-akpọ na phone papa yi jide nụ mama yi na ben ya mmanya nkịtị ka atụ na ọbala mama yi link ya na family papa yi that na nwanne papa yi kpata mama ya ka ọ bụla alụ
ọ na-agbu ndị mmadụ. Enwere ife mmepụ anything, not just mmanya ka atụrụ na kwuo okwu. Enwere ife eshipụkọ ọnụ, ọ dịrị onwe natural. Otu anyị si na-eku ume ndụ anyị dị afọ ya anya, anyị were ya na-adị ndụ, otu a ka anyị Igbo dị. Anyị ada efe Chukwu mmepụt ya si challenge maybe 500,000. Onye Igbo ọbụla prove na ndị Igbo na-efe Chukwu na were the money. We know the worship God. We don't worship anything. If I believe in humanity, anyị kọọ mamịrị na ọgba afụfụ, anyị nwee ụmụnna, anyị nwee ikwu, anyị nwee ibe, na mmadụ ka ike dị. So mana ka nrapịa Sunday ka m wee bịa kọwasịalụ ndị mmadụ, ma ndị a na-eje agọ nzu, ma ndị a na-eje agọ edo, ka m kọwasịa ife niile a, ife mentality eji si n'ụlọ ụka pụta. Ụdị ife ndị ụka na-emezi today after say bịa night vigil. Night vigil is not part of Christianity. Gịnị ka ị na-eje achọ n'abalị? Praying at night or part of Christianity, it's wasting of time. Going to mountain to pray or part of Christianity is wasting of time. Fasting, a part of Christianity, wasting of time. Speaking in tongues, or part of Christianity, wasting of time. All these things were wasting of time. Oh, to akwa kisi wasting on ka boss. I say bia me woman and I keep bia me woman and somebody after what say bia ki denye chi ni. Mona abu na enye nsogbu ka alụ ala ichi agwụ ma ọ ka emedoli ichi na omena ọ bụrụ ya. Omenala bụ kwụwa aka ọtọ ma ezigbo omume. Omenala ifele nke mụ na ya na-abụ up as one people as ndị Igbo. O need any control anything, any practice ki where they survive in life. No, if you want to survive, you need to have brain. You need to start thinking deeply as a human being so that things will start functioning properly or working well for you. If you need your thinking, you need to belong to the people who goes like go to a stand on your bonya, there get an aka, ever be no ocean. In a drive them as with them on a while ago. Or to a jack in or a jack moment of the truth. You park it or why you to Kedo Brown, the Galeva, Father Gadalva over Rosenborg. I jack away the Rosenborg. Kowali very was a Rosenborg. On the Akiniti. Rijere anọ n'ime ọya na-egbu ọkụkọ n'ụlọ onwe ijide ọkụkọ dị ndụ dọpịa isi ka gịnị wee mee ka ọ dịgodi Sunday ka mgbuwa n'azụ. Ekene m unu nwanne unu nwoke Wajawaja ofu onye ụmụdị ọka aka dị ọcha aka nsị ya ma aka aja nke anyị kwujuo ya ekwu ọzọ ka ọ dịgodi na ụmụ nwanne m guru kwado mbọsị ụka biko na ife anyị akọwala ndị mmadụ ri nne gbasara ife omenala Igbo a n'eziokwu ọgbakwa ịma na ịnọkọtazi practice wee religion ma nọkọtasị ka nne negodi gị na-edochie ka mmala ebu nsu mana emezi mmala enye unu wrong orientation a odo na ọ dị nke unu apụtakwagodi ya. So kwado mbọsị ụka anyị need ịkọwa many things ka anyị zọpụta ụmụ nwanne ya. Star mmụọ na papa ekene m unu ụmụ nwanne ndị na-eso ya guru ezi Igbo ekene m unu Bernard ekene gị Wisdom ekene gị ekene m onye ọbụla na-ege anyị ntị ụmụ nwanne ndị mkpọzi ma ndị m akpọrọ ka ọ dịnụ biko ka anyị jee gbaa mbọ na ife a business hour ibe njicha ọka nyeta information ahụ dịka nsi afọ ife na-efegharị n'iru akwụkwọ sis gbasara nwanne anyị nwoke GUO n'ogo Breakthrough Boss. Although a lot of people have given me information right now na ọ bụrụ eziokwu ma ọ bụzi eziokwu ma ọ bụrụ eziokwu fine. What I'm saying is this: malụ na ya protect onwe with bulletproof, not ọbara Jesus Christ, not anointing oil and not the water. Ekerekwa m unu ka ọ dịgodi